ebe anyị ana m ekene onye enu na-ekene onye ha na-asị na ọ adịla anyị niile na mma. Abịakwana m ọzọ tata ka mụ na unu nọrie. Ibe nji maka ya wee bịa tata bụ ibe gbasara ndị na-eto eto, ụmụaka na-eto eto. Ịghọtago? Ibe ha na-eme, ibe ha na-akpọ morals, ekwugo nye na rails. Wee sị ka m kụwapụta ya that morals, ibe dị included na morals, mana 5 things va suppose ị na-eme ma ba jidesie nye aka ike bie ogologo ndụ, bie ezigbote ndụ. Ịghọtago? So ndị na-eto eto botu ụmụ nwaanyị ma ụmụ nwoke, bịanụ nso na ọnkụl ebukwelu bata, ọnkụl ebulu bata ka ntụnye unu uche, ka ntụnye unu azụ, ka ntụnye unu uche na nsi olu, ka nye unu azụ unu ghata. Ịghọtago? Ọbịa bụrụ ya nke izizi bụ ibe a na-akpọ respect, ịkwanyere ugwu. Respect amaka. Unu ga na-erespect nne na nna unu, na-erespect ndị tọrọ unu. Rapụnụ ibe ụwa na-akọrọ unu tata, rapụnụ kọmputa age, rapụnụ enu na ana a na-akọ na-asị ka a na-asịla unu. Ịghọtago? Respect mara mma, maka respect ndị oyibo si na respect is reciprocal. Ka ị na-erespect mmadụ, mgbe ahụ ka ị na-erespect onwe gị, and na respect ga-abịakwa back to you. Ọkwetago ọnọdụ ka bọọlụ atụ n'aja, ịtụọ ya n'aja, otu isi wee tụ ya ka ọ ga-esi wee ganata. Nke abụọ bụrụ truth, eziokwu. Ị na-ekwu eziokwu. Ọkwetago? Ị na-ekwu eziokwu amaka ọ dị, no matter the situation, no matter ka ibe ahụ si wee dị, ị na-ekwu eziokwu mara mma. Kwuo onye ka o si wee dị, o nwere ibe o mee. Ọkwetago? Ibe na-emebigodu ọgụdụ na onwe ibe ime edịghị ka onwe ka o si dị, kwuo onye ka ị kwurie ka otu a ka isi wee bupie n'obi gị, yara enwe ni regret. Ọkwetago? Anyị nwee solution to it, a na-eme ya ma na ahazi anachigetekwe back to it. Mana ọ bụrụ na esi ya asị onye nwe ana ịma na onwe ike date asị anwe isele ihe asị isi obu a iwele obu asịsị ya, inwe ike isi asị 100 ka iwe kpuchi nwa ofu asị ahụ. So ọ dịrọ mma. Nke ịtọ abụrụ ibe a na-akpọ honesty. Honesty amaka. Ịkwụba aka ọtọ, amaka ọdụ, kwụba aka ọtọ. Ọkwetago? It pays. Ịkwụba aka ọtọ amaka, because iwe o ji wee nwa mma bụ na ihe a ga-eji gị na-ama atụ one, and ihe enwe peace within yourself, and ọ na-emepe ihe ụzọ, ọ na-emepe ihe ụzọ. Abịa na neighborhood ebe ị nọ, ebe ibi, ma abịa n'ụlọ ụka, ma abịa na skuul, abịa n'ọnụkwụ ọbụla ị nọ na, ihe esoriri na ndị eji ekwu ezigbo okwu maka honesty gị. Ọkwetago? Na ekwuru asị gị chọba onye dị otu na nwatakịrị abụka mmadụ. Ịghọtago? Na azụrụ ya ọfụma. So and iwere eto ọ na-enye aka, ọ na-emepe ihe ụzọ. Nke ịnọdụ ka ibi ya bụrụ ibe a na-akpọ ịfụnanya, love. Ọkwetago? Love amaka, because all love mere eji enwe peace. All with love dịrị ema na peace ga-adị. Ọkwetago? So ịhụnanya amaka. Onye ọbụla gị na ya na-eme ka iwe, kwụba aka ọtọ bụ ya n'anya. Ọkwetago? Ka ị gburu ya n'anya ka ụzọ ga-esi na-emepe, because ịhụnanya onwere big deal dị na ya. All hatred ka big deal dị. Ọkwetago? Mana ezigbo ibe dị na ya erika. Ọkwifuge onye ka ịhụnanya ji wee dị mma, maka na ọ ịhụnanya ka ụwa ji were aga. Ịhụnanya ka any organization, ka anything na-agbakọrọ ọnụ, ọ bụ na ịhụnanya adịrọ na ya, ọ ga-enye nsogbu. So iwere ịhụnanya wee too ọmaka, maka na mgbe ị ga-adị settled, onye ọbụla gị na ya ga-emekọ, ma ị nụ nwaanyị o ma ị nụ di, ma ị mụrụ nwa o, ma onye ọbụla gị na ya na-emekọ, iwere ịhụnanya sopadie, ịma na iwu kene gị, o nwere ibe o nwere ike imenwuzi gị. So ịhụnanya amaka. Then nke kacha nke bụ ichezokwane Chukwu okike abịama. Ka m kwukwu ya ọzọ, ichezokwane Chukwu okike abịama. Inwetacha ibe niile a, respect, truth, honesty, love, iweziele Chukwu okike abịama wee kpudo ya okpu n'isi. Kedu ibe mmene? Iwere Chukwu okike abịama wee na-eche, were ya as a friend gị, were ya as your mentor, were ya as your parents, were ya as your close head. Onye nwee ike na-akọsali secret, onye nwee ike ọgbọjuo ịgbakwulu, onye nwee ike ị na-agwa the next thing ị chọrọ ime, maka ọ na-edugu. O nwere ka o dubughị ụzọ. Ọkwetago? So jidesie Chukwu okike abịama, na-ekpelie, na-efie, na ọ na-edu, maka na onye nwa ka gị. Ọkwetago? Once ị nọrọ ya nso,
ibe niile ga na-aga ịfụ na ịbagodo na nsogbu ọ ga-abịakwa wepụta gị mysteriously yara ama ka isi wee pụta na dati nsogbu. Ọnya ka nji wee sị ka bịa ọkwụtago so ichezokwane depụta na ihe edepụta ma ọ bụrụ na iji akara ibe na-eji ede weta akwụkwọ idepụta ya. Respect bụ nke izi, nke ịbụọ bụ truth, nke ịtọ bụ honesty, nke ịnọ bụ love, nke ise nke kachasị na bụ Chukwu okike abịa ma ichezokwana ibe a mgba iwere erie na ndụ ọ ga-aga because ibe niile a na-akụzi gị na skuul, ibe niile a na-akụzi gị n'ụlọ ụka, ibe niile a na-akụzi gị n'eni children organization ị nọ na, ibe niile nne na nna gị na-akụzi gị bụ ibe na-ese onwere ibe ọzọ ọkwetago. Even some of them self abụrụ ibe ya amụtacha na skuul self ọkwifu gị. So onye a sị ya jide ka o ji ọfụma. Ọnya ka m na-ekwusị ibe a bụ nnukwute uche ka m bunye unu ịghọtago and iji na-egwu egwu bikos ọmaka ọ ga-edute gị aka n'ụwa gị. Ana m agwa gị eziokwu ichezokwana ibe a ọkwetago. So ọka ụkwa ọnkụl unu Kenechukwu onye agwakwu ya ọzọ uche unu dụkwu ya ịghọtago. Mkpachapụ anya na-eme ibe ịsọpozi ime anjidesie Chukwu aka ọ ga ebi ezigbo ndụ and ọ ga-agara gị ọfụma. Nna ịnụgo ibe na-ekwu nne ngwa jidekwenụ ka unu ji ka ọ dị na next video. Biko onye nweta ozi a atụsa anya ya mee ka ụmụ anyị obe ọbụla nwatakịrị ya nọ na mana ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ kaba na-anụ ya kaba mara ibe ekwuru bikos ọ ga-enye akarị nne. Ngwa ka ọ dịkwana na next video.